How are you? Ị gara school taa? Ah. Hey, aboy, ele ebe nke i si? Come here. Ah, good afternoon, nne m. Olee otu ị mere? Bịa nga, ele ebe i si? Ihe ezi ezi ele ebe nke. Chere, elekwana ihe ike nke a ga-akpọ nke gịnị kwana? Ka ọ tịrị kwọsị ka ọ gịnị? Chere ebe ahụ. Awọ nọchakwala ya maka ihe o mere. Chere chere m ahụ. Lee ịdọrọ ịdọrọ gị kwana akpa gị. Chere m ahụ. Chere godu m ahụ. Ọ ka. Chere. I kechiwela ihe nkechi. Fada ụmụ anwe mmadụ ziri m fada. Mmadụ ziri gị? Fada mmadụ ziri m. O ị gawala ozi Igbo. Nwa Mansaba ezizi ego ozi Igbo gị ekwe gaa. Fada ịma na eto ndị taa ma a na-akwa ga na-akụ nwa mmehie fada mba ụmụ anwe ụmụ anwe. That means for you ịga ozi Igbo ọ pụtara na egwutuwelu ya ọnụ. Mba fada fada mebiri m ike. Abụ aga m akara ndị Mansaba na ịnwale Igbo nọ n'akpa ga-eme gịnị ụnụ nga echi fada. Fada biko. Ọnụ Fada nga ndị chọọchị na ha leme m anya ọjọọ sị nwa n'Igbo. Fada Ụtọ ahụrụ m n'Igbo na-akpa gị. Mba fada mmadụ ziri Aga m akara ndị Mansaba na Fada ịnwale. biko fada biko. Aga m akara ndị Fada biko nna. Aga m akara Mba fada adọkwala m mmadụ nso. Igbo, fada biko nna fada biko fada fada biko fada biko adabere m. Hey, fada biko. Ị ma onye abụọ ya ahụ. Fada please fada biko. O ji aṅụ Igbo. Ị ma onye ọ? Ị ma ruru ya ala. Ee. Mana ahụrụ m n'ime Igbo na-akpa ya onye onye jidere n'ukwu ose ọkwa onye gara ohi. Ọkwa onye jidere n'ukwu ose onye gara ohi. Ee, mana ahụrụ m Igbo na-akpa ya, that means o ji aṅụ n'Igbo. Ọ wụ ya.